Isimbido TV. Awuni kana bata n'oge ugbu a. Kedu isiokwu anyị ji bịa n'ụtụtụ a? Onye gbasara anger management. Iwe ọkụ ọnụma dị iche iche. Eme ndị iwe ọkụ ha bute egbe gbagbusia ndị mmadụ. Mee ndị iwe ọkụ ha bute moto wee kwọgbusia ndị na-aga n'ụzọ. Nwee ndị iwe ọkụ ha ga-maba n'ime osimiri. Ota Temilan Bridge no. How we go near the bridge? You can have a canimas womb. Always your when they came when Hannah to watch you. Hannah, we wait. What you gave me will have wolf. In a 100 and again. Kaka Johnny. I'm my wagyo. And when they on your gamma, when you keep whooping, you know, swaggy me. You were told the miracle way about honor. Car, we what Joe. Wouldn't that win the name of mother? Udenda bunda ne bumado. Nkemu no nwere kwa Yesu ewu emari fo no bi. Bam. Obuna obotu luteriaka oso onyada. Ma gazugbo. Obuna mma. Ogbu onya nwa. Na ima na eme me mgbe ọnwa ogugbo ọnwa ise ma ọnwa isi na nwanyị amaba n'ime osimiri na Ichefe. Na Temilan Bridge. Nke asọ akwasị na ụmụ onye oji ụgwọ ka gịnị nke ha kọdara akọ. Amanya akọ enweghị mmanya m oji mabate. Ruo taa na amụ ebe oshi. Enweghị m ebe oshi. Onya bụ ife na-ekwu. Kedu ihe ga-akpata mmadụ ime ụdị omume ahụ? Onya bụ ife na-ekwu. O nwekwara ndị nke ha bụ ndị iwe ọkụ ha bụ na were iwe ọkụ. Feje ṅụba mmanya ọkụ dị iche iche. Chinga anwụna. Ṅụba mmanya ọkụ dị iche iche nke na-emebi ime arụva. Ya bụ ofu ọghọm dị na iwe ọkụ. Mụma anwụrụ ọkụ siga na Igbo dị na ya. Na-emebi arụva eche na ọka ewe eme gịnị ka ewe ime magogo obi wee jụọ oyi mana fa mara na ọgba ka a na-egbu onwe fa. Iwe ọkụ ajọka. O nwere ebe si wee wee iwe ọkụ dị mma. Maka ihe mbịara eji aga mesi gị na enwetụkwara ofu mkpụrụ uru dị n'iwe ọkụ a. Enwesa ananụ ya. Maka na ịma na apụta sị gị ihe ọbụla nwere advantage mana nke iwe ọkụ ọ advantage dị ya. Ọ na-emebi ihe niile. Ọ na-emebi kpata arụ ike gị o, ọdịmma gị na ibe gị o, otuto gị maka ụfọdụ enwe gị ebe ha na-arụ ọrụ achụọ ha n'ọrụ. Ọdịmma gị na Chukwu achọtaba ọrụ ọzọ. Ọdịmma gị na Chukwu. Onye na-ewu ụwa ga-ekpe nkwa na ekpere. Ọ nwanyekwa na akwụkwọ nsọ sịrị onye kwuna ka iwe ya ka o wee iwe ruo ọdịda gị anwụ. Mana ndị mmadụ onwe ndị na-ewe iwe afọ 10 ịmana ụmụnne na-abụ adị eke n'onwe ha maka na a na-ewe iwe. Agwa ha nwụọ ime ndị so enwe ike igbo agha ga ihe ọjọọ emere. Adịkwa ndị mmadụ emedile ekwu dị okwu. Nna ụdị okwu ahụ ọnwụ okwu ọjọọ ikwu na ị ga-agba mmadụ iwe ọnwụ. Mba na onye a na-agbaghara mmadụ a ga-agbagharakwa akwụkwọ nsọ sị gị na gbaghara ndị mejọrọ gị ka e wee mee gịnị gbaghara gị. Isi na ịma mgbaghanụ ndị ọzọ nụ ọkụ mmụọ na-eche gị ọsọ bụla ị nwụrụ ijekwa ebe a nwewe iwe ọkụ gị n'ime ọkụ ndị na-agakọ ebe ahụ. Sọsọ ọnwụ ka mma na biko na-ewe iwe ọkụ sọsọ ọnwụ maka ọbịa ha ọ na-ego eme onye ọ na-anasị m biko ọnwụ abịara chetu mba ọ bịago ịchụkwa na iwu ọnwụ na-ewe iwe ọkụ. Enwere kedu ụfọdụ ndụmọdụ ị ga-enye ndị na-ewe iwe ọkụ ụzọ ha ga-esi iwe abịa maka na ọ bụ ka anyị kwukwa eziokwu nwere ụfọdụ ihe nọ n'akụkụ gị oge ụfọdụ ọ ga-abịa inecha o mebie obi gị ka mmadụ mana ụmụgo ndị toru o mebie obi ha ahụ ha nwere ụzọ dị mma ha na-esi eme gịnị achịkwa ya ka ihe ga-agwa ndị ahụ na-abụbọ bụ na ihe metụrụ ha dum ha nwụrụ ọkụ ka ọkụ fuel. Kedu ndụmọdụ nwere ike inye ha? Tutu gị na-agwa na ndụmọdụ ile iwe ọka a na-ekwu ile ndị ụfọ ọ na-ebido na nwata. Achọrọ m ka ịta aka dị m na nwatakịrị na-ewe iwe emenwe gị na ị ga-anọ n'ime ụlọ ịgwata ya okwu ọ gbaba n'ime ụlọ ga-akwe ọkpọchi ụzọ ka nne na nna kwụsịta chepụta nwa n'ime ụlọ tinye ya isi o nwere ike itiche ya ihe ifuga ebe nwatakịrị bechakwa na-eme ụdị nwa a na-ahapụ ọ na-agbachikwa onwe eko. Of course, ọ na-eshi ka ọnụ na-eti n'ọkụ ozugbo. Mgbe a nọ n'ụmụazị e nwere otu nwanne m nwoke nke obere enwere aka esi wee pịa anya ụtarị ma o nwere aka o si wee wee iwe ọkụ dịka na abara ya mba. Ife ọ ya eme bụ oje na palọ situ rum
ọghọta TV aka ọkụ anya naanị Chineke nke ọjọọ ya owote nke a ọkụ anya naanị owote ife ọbụla ruru ya aka mana ọ na-eme mmebi o mebie nya mana sọsọ onye na-emete ya ife bụ na mebimekwa n'ife niile abụ nne m maka na nne m ma etu esi ebi ya aka mara m nwere ọ bụghị mgbe ahụ emere ife anwa ka nne m na-ebinye aka ọ mma mgbe o ji ebinye aka bụ na o mesịa mgbe ahụ o bechaa narịrị mgbe ahụ ọ na-ebe ya ahụ nne m ya sị ya mgbe jekwukwa ọzọ ọ yara eme gịnị ọ yara ejekwa ebe ahụ sọsọ nne m bụ onye mekatara nwaanyị ife mekata mana ọ bụrụkwa mgbe niile ka a na-etinye ife enwere mgbe ọ ya ekpọọ ya n'akụkụ wee sị nne nna ife anyị na-eme nekwa ọghọm ahịa dị na ya nekwa ife ọ ga-ebutere gị ọ ga-eme gị ịma mmegide ịma nri ogologo ndụ ọ ga-ebutere gị na ụfọdụ ndị mmadụ nsogbu oge dị n'iru emezina ife a na ọ dịrị mma nwee mgbe ọ ya bụ ugbo onye ezigbo ini enwere ka nne m si abịa nwee ka otu ataba anya afụfụ nke a na-akpọ punishment mgbe anwa emezi ha n'ụdị ife a kama ọ ya apịa gị ife oje mata egusi ife dịka 5 cups wee nye gị egusi ịgbakọta egusi mgbọsị anwa ọ bụrụ na ị gbasara egusi yere ri nne ife yere ri nne abalị mgbe mbọ aka fụchara ofe ọzọ mgbe ahụ ịgbakọta egusi anwa iwe mara ife ụwa na-akọ egusi na agbamaghị egusi gbamaghị egusi mama ịgbamaghị egusi gbamaghị ị ga-anọ n'elu ehi ụra tetekwe na-agba ya ya bụ na nne m emekata nwata wee bụrụzie gịnị were bụrụzi onye dị na abịa na ife nne m niile mụrụ na ọbụcha onye ka nwa obi umeala ewegide ya aka n'anya ọ na-enene gị maka o nwere ezigbo nne m ọrụ ya ịghọtago nne m ọrụ ya ya bụ na ife nna agwa ndị nne na nna bụ na ọ bụrụ na o nwere nwa gị na-ewe iwe ọkụ dịka na ụmụazị biko ka nna ayọ gị ana m adọ gị aka na ntị gụọ sị na ọ ka bụ ụmụazị olu etu onye eme gị na ọ ya agbanwe ma ọ tofee ee na-ekwe ife gị ife na-emebi izima na ọ bụ ụmụaka na ọ bụ nke a na-ekwe ndụ gị na ndụ gị edịrọkwa ifeda edịrọkwa sef ị nwere ike ịrahụkwa ụra ofu ụbọchị nwatakịrị were mma wee magbuo gị wee magbuo nebọ ọ wee mee ife dị aṅa nke bụ na ya etinyego nwa bụ nne na nna na nsogbu nya nwatakịrị ọ bụla ị mụtara na-ewe iwe ọkụ emena gịnị elere na ya anya chọba ụzọ ị ga-eji mee gịnị ka nwatakịrị ahụ mee gịnị bụrụ onye obi na-adị mma mgbe ọbụla biko ndị nne na nna iwe ọkụ emebigo ọtụtụ ife n'ezinụlọ niile dị iche iche mebigo ọtụtụ iche n'obodo niile dị iche iche ka na-aga emebi ọtụtụ ife anyị agbazi nkịtị ka iwe ọkụ mebie ife mbanụ biko ndị nne na nna nwa bụ nke nwatakịrị na-ede n'anya n'ụbọchị nkịta biko ka nna ayọ gị onwere ebe iwe ọkụ ga-ebuje gị gụnwa bụ onye okenye onwere ebe iwe ọkụ ya ebuje gị labuke n'iwe ọkụ maka na o nwere uru a na-erite n'iru ọkụ na-abụrụ gị nne ọghọm mmakwara na-abịa n'ikpeazụ dịka ife iwe ọkụ wetara wee mee gịnị itie mmadụ aka agbee onye abada itibe mmakwara wee gburu ime ọkụ na ka imegide mara etu isi ọnya akpụ iwe ọkụ ahụ abịa ha ana megịnị etu onwe gị mbụ na ife na-achọ imebi ịmụtara ka esi atụ onwe gị mbụ na iwe ọkụ ahụ ma na nwa obere ya bụ iwe ọkụ anwa maka o nwere mmụọ na-achị ya iwe ọkụ nwere mmụọ ịmụtara ka esi atụ onwe gị mbụ iwe ọkụ ahụ eme gịnị apụọ obere gị ihe ikwu kịta bụ nke kacha mkpa iwe ọkụ nwere gịnị mmụọ na-achị ya mmụọ ekwensu ihe m ji na-ekwu ya bụ na mụnwa anọgo m na ya bụ efe maka na ndị Igbo na-atọ ilu si na ọma atụ onye mkpụkpụ na-eji gịnị nwanne ya nwanne m kịta bụ mụnwa
iwe ọkụ emebigoro m ihe tupu mbọsị nji aka mmeghe ntete jụọ onwe m si Uchechi ị chọkwara ịga n'iru na ndụ ga mgbe e jụrụ onwe m ya bụ ajụjụ bido gụwa ma akwụkwọ gakwuwe ndị okenye nke a na-akpọ kanselị mụ akwụkwọ kanselọ mana nwere ebe ị ga-eri hụ na dibịa ada agwa onwe ya jejekwuru ndị dibịa ndị ọzọ ka enyere m aka tatazi ụmụ ihe ndị ahụ ga-abụ mgbe ahụ ime kịta anyị na-eme njide mgbadakọta na-ajacha eze oge ụfọdụ ụmụnne m pụtasị ihe ọ bụzọkwa sista ihe a na-emebi oge kacha mkpa bụ mmekọ gị na ndị maka na ụwa anyị nọ sọ gị ụwa abụghị ụwa ofu onye onwe ya si ya ga-ebinwu mgbe ahụ m na-ewe iwe ọkụ ọtụtụ ndị enyi m bara m uru elu zuru m ha n'ọnụ oyibo maka oge ụfọdụ obere ihe ha ga-eme ọ ga-agba anyị ga-aghọta onwe anyị egwegobiwe mebie ihe anyị iwechezi eme gịnị ịnachi azụ ga na-asị ndo ka m gwa gị eziokwu dịka onye ọma na-ege m ntị ịma na oge ụfọdụ anyị asị emechaa nje si ndo ọ bụkwa mgbe nne ka ndo na-arụ ọrụ enweghị ihe si mekata mmadụ ijezi isi ndo onye asị ka maka ịdị mma ka m nọrọ onwe m iwe ọkụ ajọka maka mụ ahụgo ka o si adị onye ọma na-ege ntị ị ga-enwe obere ndidi anyị ga-ejekwa obere ezumike anyị batakwa ejikwa n'ebe ọbụla chịkọtara agụ nke nta ka nwekwere ihe ọ ga-etinye ọnụ unu ga-ene ya n'ụbọchị nke taata anyị nọzi na-ene ya maka na ọ dị ka ọ ka mma n'ọnụ ya unu ejekwa n'ebe ọbụla